game no. No di ma inata di welo. This man. Kurum se naga manaraya. Hey, baby. Look, you want your table. This is look at what we paint table like. I want to. So. I'm going to tuberculosis. I mean, Tobias. I'm going to Tobias. I have lago. This man. This is playing. What type of playing is this? What be this? What be this? This man. This man. Hey. Award ya babu kutokuna ke ngori odo bia hanam. Wannan agwaga. Ewu. Goga. Goga. Be ba ila nga fo. Ejimi re ma be pe. Ki pe ka ola pa ni ziri ke. Hey. No. To ba yo so wo gbede nya. Awu ala ma o. Wo gbede nya. Esibotim. Eliele. Fire. Ugo jukwa mo front ya kwori agba enwe mro ni oche. This man. Ko no mebiri mgbe m ziri oche ya se kwakwa m ugwo ba se ya lowo onu tupu ya ba ata ya ihe otoro. Ya si ya lori onu ya gawa ohia na ya ga aga onu na m. Ya ga aga onu no munze. Side ebe ndị a na-anyụ ji aha no munze. Na ya no chono ma batazi ya kwọ m ugwo. Ugwo ahụ na m sa mbara dele ihe na agbara mụ na m nwoke ugwo. Onye ji ugwo ga Agala no Tobias muti ma wala. So ugwo ahụ eji. Enwe do to si go kwọ m ya. Hey, egoji malalo. Obere nwa ko hapụrụ lo obere nwa no onye. Hey! Aye mi temi ba mi. Hey! Owa emegbuole m, erigbuole m Chai! I want to go Zakariana. And I better work on the Olunga Catobaya. Ganya Mina, Apatam Nanya, Ndeva Gator, ni how they with them. I didn't mo. The Bayati happened on your baba here, Lava, on your gango. Don't I back all. Hey, let me alone to put in my mouth. A little more for my. Hey. Hey, Toba, Ihraloni, your Mario Telawa, Oye Gerio. This man. Umogo one. Chukune Lanya no be the leganya. Memo. Why you simple? What a bronyor. Amen. Atolojo. Chileka iwu gwa na adi ateku. Enwedo onye ọwụla ọsọ ọdọ onye gbakwurule n'ime ga pụta na edeghị ọnụ. Christ iwe do na edere ndụ. Amen. Mgbe ụmụ Israel gbakwutere o werele milk na honey. Milk na honey were na ya nnukwu nnu ya ke ya achịcha ya ruo onye ọbụla. Atolojo.
Old na ka digo nwaso. Idi be young go him je like go. Otu anwuru n'oge na aga iziri kata ya arim doge na adi ha tama ha anwu. Ha na anwu di ha na anwu dị mma. Ke go tara like one tail laba. Hapugo. O makwa n'ihe o jiri siga hapụ m. Ụgwọ wo ji ma nwere ihe ọjọọ na otu ọzọ a ga-esi agbara ụgwọ ahụ na awụdo otu a ga-esi agbara ụgwọ. Ịnụkwa ebe wuru. Pita anya mmiri go. Ịnụkwa kai no man. Whip no mo. Ndo ebe wule pe anya mmiri na awụsasịgo n'obi. Iwuru anya mmiri emeji so wo go yi. Ayé mi tèmi bá mi. Christ in you. Asi ihe nọ n'ime karịrị ihe nọ n'ime ụwa. Ịnụkwa ya ngwara agụ. Thank you. Ele mgbe na-eyisi akwa mkpe. After here ka 1 month na mi bu. 1 month nkete. A ga-eyipe ya n'oge. Adụ agba ahụ mkpo da asa agbagbo otu ngwa ụlọ ịgbara agbado ịgbacha na. Ngwa m ga meet ofara next week gị yisi ya nwere onwe go. Ịnụkwa man. Iyipe ihe ọdịdịgo mma mmadụ adịghị eyi uwe ojii eyipado. Yipe ya nwere ahụ. O teela atụra ga ahụ ikwesị ịnọ n'elu uru gbari uru. Akụbata ọwa aha go. Ịnụkwa? Hey, Tobias. Tobias nta enyi ahụ. Imakwa awubele nubo 70 years old man. Hey, etu na uru ọma. Nwoke gị hapụ uru nwa onye hapụrụ ihe dị ote nwa onye ọwọ mụkwa anya. Onye welu ụjọ ọnwụ nwụrụ Chineke kpọọ ya ọkụ. Nwoke anọkata ugbu a gị leela agba ihe ha ote hapụ ya gbabiri. Ọ hapụla n'ogo onye na-awụdụ m. Chineke ekele dịrị ya na ụgwọ ịka ji m ọkwụcha dị ya. Anyị mere ya n'ihe ha nna. Hey! O Therefor ka ọ gawa wọdụ m ziri. Hey! Ndị mma na-eri ihe ọma. Akarịka nwoke na-enwede uru ọ bara nwa ya mmadụ. So ihe ukwu na ihe ọma dị ote. Naanị njekaralụ nkịtị nwaanyị edene m. Jehova. This man. Akwa mkpeni biko. Ndị ipe akwa m ya gba ụlọ. Ya gba ụlọ. Anyị nwere ibe anọ. Nwere ibe anọ. Na Kristi dị nwere m. Eze amụrụ ọhụrụ. Onye nzọpụta ụwa niile ọ bịagbuo.